ọga ahụ dị nursery school ọgbajighị chalk ọpụta ọbịa change laws etinye for a very long time just like that. Okay, now as today Monday, ndị mmadụ nọ since last week Monday. Emeghe travel, Tuesday emeghe travel, Wednesday doing travel, Thursday, Friday, Saturday, Sunday yesterday you did not travel. You started traveling today. Gịnị ka ị na-achọ? Then nwoke ahụ na enwe one man like that, ọ na-asị gịnị ka ọ nọ na-ekwu, ọ chọghị ịnwụ na Mbaise. Really? Are you kidding me? Ị chọghị ịnwụ na Mbaise. I wee gbarụ, ama m oshi ụmụ ahụ gbarụ na-afụta, ha wee mee ya attack. If yourself, or they have dead. Or they have dead. So, ihe nji agwakwa unu ya maka ụmụnne m ka unu nwee ike igere ntị kọsi ya amụ ndị ọzọ ihe nyere unu taa fọ ndị na-ada atụnụ ajọsi tupu enyere unu azụ taa mụ ndị ọzọ na-abịa na mama otu ọ ga-esi adị ọgwụ ike ọ ga-adị ikikere ka onye ọbụla respect onwe ya nọdụ n'ụlọ ka anyị ma ga-erelease anyị maazị anyị and they must release him. Ọ bụrụ ka anyị mara is do or die affair. Ị gaghị asụ mgbagbu ọgụ ị gaghị eme ihe na ga asọ maka ịnụ ọgụ ga-agbawa ọsọ. Nobody. Ị gaghị agbawa ọsọ maka ọgụ. Anyị ga-agbagide ọsọ ruo mgbe one. Biko, let's respect this law. Ọ ịgwa gị ụdịrị power Biafra nwe. Ịgwa gị the kind of power ha nwe. Ihe a mee today ebe ndị agbagasịrị ọkụ na nkwụ